Igbo ndị ọma iji eme ọnụ Igbo bụ Igbo, Igbo ndị ọma na-enyere anyị aka, Igbo ndị ọma na-enepa vidiyo anyị sị ka anyị kene ụlọ n'ihe ọma unu na-eme, mana o nwere ozi dị mkpa ji wee bịa. Ozi a dị nkenke mana ịnenecha ihe atụ onwe gị mbọ. Unu na-afụ vidiyo nke anọ ebe ndị Inec na-eke ego. Ọ na-ekele ndị Inec officials ego. Onwe nwoke yefe ya onye abụ onye Hausa, from the look of things onye Hausa ka ha na-eke ego. Ị na-afụkwa nke anụnwa ebe nwoke Inec na-ekwu okwu sị na Inec staff ọ na-ekwu okwu sị na ihe o ji emele ihe anụnwa bụ na maka ndụ ya. Nwere ha chọrọ ikwu kịta o wee bụrụ na ndị mmadụ atụdogo ndị mmadụ Nigerians egbe n'isi maka onwe ihe mmadụ kwu na onwe ebe niile na vidiyo anụnwa Third World Cup. Onwe ihe nwoke nwanne kwu na David, ọ sị guns doesn't kill people, it's people that kills people. Okwukwa ihe pụta wee bụ na egbe anaghị egbu mmadụ, nọọ mmadụ na-egbu mmadụ. Na ihe abịatụdo nwanne gị ihe n'isi egbe n'isi na-asị ya na mee ihe anụnwa ọ bụ na emeghị ọ na mgbe gị. Sometimes ya ebile mcha this Inec staffs maka na o nwere ike mgbe ahụ ọ nọ ebe a na-amaki ha ndị be ha mmadụ kechi ihe ụdọ were egbotudo ha n'isi ya imere na imechaghị ha mmadụ ma nwe ha onye apụta ebe a imechakwa n'ahịa ndị bụ na anawa. Maka anyị na-afụcha ya na films wee ebe anyị na mmadụ ejide mmadụ ibie si ya na-akpọzi ndị be ha na afụ na-asị ya mee ihe nsị gị ma imechi ya onye anwụọ soso person anwụọ. Ọ maka ihe this guy kwuru ebe a. Achọrọ m ka unu nene vidiyo na-aba anụnwa unu were anya unu wee fụ maka na asị m na ozi a dị nkenke mana ọzọ ya bụ inenecha eto onwe gị mbọ. Ọ wee bụ ozi enenecha ịkwado si na ikechi ịchafụ gị isi n'ike kesie belt gị ike ma na ọgụ anụnwa Peter Obi na-akwado inu ọ bụghọ sọsọ ọgụ agha na ofu ọnwa na-abụ maka ndị ọ na-akwado inu sọ ọgụ bụ ndị holigo ntutu taa sị na ihe ama ndịla ụwa mma. Nenenu vidiyo akwa unu fụ. Bari miki biciyo ba. Ya number. Yes sir. 6567 2152. Okay. They wanted me to rule. I pleaded with them that please they should allow me. They refused. In fact, they said I should write. Some of them were even ready to beat if I don't comply with them. So they said I should write that results were not received. So the report missing. I had to write this just to save my life. 2 of us. Then after writing I didn't see here that this one is even the fact they wanted to get their copy. So when they removed it, later on I pleaded with them. I appealed to them so they released this one. Then I now stored their own copies for them. Since morning, since we came here, the people are here. The president they are here. They've been coming so that I collate them. How do I collate you again? My collation has been abruptly brought to an end. Esi m n'aka na unu enenechago anụ na unu afụgo ka ihe si wee dị maka na asị m mgbe gara aga banye na abụ ma ịtọ gara aga sị na Naijiria atụpụgo ọgọdọ gbara ọtọ maka na onwe ihe dị n'ụwa ndị mmadụ na mmahụ. O nwe one man kwu otulu wee sị Joshua Selman ọ sị na you can do nothing against the truth but for the truth.
nghọtago ma ọ nweghị ihe iyi eme eziokwu karịa ihe imere eziokwu karịa ihe eji eziokwu eme ka ọ karịa ihe emere n'eziokwu. Anyị ekpuchi afọ ime aka nghọtago ihe eji n'aka ejighị ugegbe enyi ya. Mmadụ niile nọ n'ụwa anụnwa niile folo elekshọn ama na Peter Obi winụrụ ya. Peter Obi socha Atiku ya eso ma ọ kwuo nkwụsị ha ji eze esetụrụ onwe ha mana mụnwa na-agwa gị nke m fụrụ n'anya nke anyị ma with the things anyị na-afụ online. O wee bụrụzie na oge olugo nke igbuli ya mmadụ unu si na-achị ballot box unu nye fake result unu nyere nke a nyecha nke niile weluzie nke igbuli ya mmadụ. Nwoke mmadụ sị ka o mekwanụ ya maka ndị atakwana m ya maka ndị ya fụcha the video tawa the man si ya okwu eziokwu. O nwere ebe ya anọ o nwere situation ya anọ ịma na nna inecha anya sị is this thing worth dying for? Is it worth dying for? Maka na egbugodi gị onwe onye ndị bụ na anything onwe ndị enye ndị bụ na anything ikwekarị enwe ike egbuzi a ga-achọ ofu ihe bụ gị si na ịchọ isi na-achị ballot box ndị force gbagbuo gị maka na onye nwụrụ anwụ ga na ha anwụghị ya agụchitela ya ọnụ ya. Biko na ụmụnne na ụmụnna ka anyị Naijiria na ekpere maka na ihe ya adị mma ọzọ. O tegwa aka ọchịchị ya adị ma n'ife na-akwado ịpụta asị there is light at the end of the tunnel. Anyị nọ na that tunnel na-enejela anya ebe ọkụ dị so ka anyị gagide ruzie ebe ahụ ọkụ dị si na apụta ka ọ dị n'ụbọchị ọzọ.